ọdịnala ịgọ mmụọ bụ ọgwụ ngwọrọ aga m agwọ ya ọzọ. Ụmụ Igbo ekene m unu, ekenekwa m chi okike anyị n'ụbọchị tata bụ eke. Ekene m chi nwoke chi nwaanyị, chi ji oke nwoke chi ji oke nwaanyị, ekenekwa gị. Ekenekwa m ndị Mgbeke niile maka na tata bụ eke. Ndị okeke niile ekene m na asị m nke onye chiri ya zere. Aha m bụ eze nwaanyị oge chọpụrụ iche, abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ mmiri nakwa ihe niile dịka chi si wee kee ya were na-azọ ndụ. N'ụbọchị taa ejikwa m nkụzi wee bịa isiokwu m tata bụ ịgọ mmụọ. Ụmụnne m, ọ gịnị bụ ịgọ mmụọ? Ịsụgharịrị ya dịka ndị ụka si asụ ikpe ekpere, mana anyị anaghị akpọ ya ikpe ekpere. Ihe anyị na-akpọ ya bụ ịgọ mmụọ, maka na a sị na Chukwu bụ mmụọ na onye ọbụla ya akpọ ya na ọ ga-abụrịrị mmụọ. Ya mere anyị ji wee na-akpọ ya ịgọ mmụọ, ikpoku Chukwu n'asụsụ anyị nwa bụ asụsụ Igbo. Ka anyị si akpọku Chukwu abụ, anyị adịkwa na-eji akwụkwọ ederede wee na-akpọkwu ya. Anyị ji ihe mmụọ wee na-akpọkwu ya. Ihe mmụọ ahụ anyị ji akpọkwu ya ihe dịka nzu, dịka nji n'aka, edo, mmanya ọkụ, ọjị ma ọ bụ mmanya mmiri. Ihe ndị a bụ ihe eji akpọkwu mmụọ ahụ. Nke izizi bụ iwere nzu a wee na-akpọkwu mmụọ. Ọ na-enye aka na ndụ gị, ọ na-enye aka na ndụ mmadụ, maka na nzu anụ anyị na-ekwu n'asụsụ Igbo si na aka mara nzu anaghị ama unyu. Ọ bụrụ eziokwu nwanne m, iwere nzu a eji ya wee na-akpọkwu chi ala Igbo, ọ na-aza ekpere, ọ na-anụ olu gị. Iweta nzu a isi ya were nzu machapụ gị ụchụ gbara gị na mmụọ, ụchụ gbaa gị na mmadụ. Ya were nzu a maghere gị ụzọ ihe ọma. Ịfụrụ ka m si wee mee ya n'iru m, ka ihu ọma kpọ gị n'ebe ị na-aga. Na ya were nzu a maghere gị ụzọ akara aka iji wee bịa ụwa, kaa ya n'aka gị. I were nzu akakwa n'isi ụkwụ gị na-abụ si ya ka ya were nzu a mee ka iji ụkwụ gị wetara gị chidimma, wetara gị awele. Otu a ka esi ama ịmasị ya, imenye ya n'ọba aka gị, i wee tinye ya n'aka wee fopụ n'ikuku ụzọ ịnọ dịka onye na-enweghị ihu mmụọ. Mana ọ bụrụ na ị bụ eze nwaanyị nwee ihu mmụọ, ịma ka ị ga-esi wee ma nzu a n'iru mmụọ gị. Marakwana na anyị nwa bụ ụmụ nwaanyị anaghị aka nzu. Ekenekwa m unu. Ọzọkwa bụ dịka ibe ya bụ edo. Iwere edo a iji ya wee kpọkwuo mmụọ ahụ ịkpọkwuru na nzu, si ya na ihe na-eme, ọ na-abụ ihe gbarụọ agbarụọ n'edo ka eji edozi ya. Na ihe niile gbarụrụ na ndụ gị, nke mmụọ gbarụrụ, nke mmadụ gbarụrụ, nke iji aka gị wee gbarụrụ onwe gị, na mmụọ ahụ nwe gị, mmụọ ahụ ikpokwuru, na ya were edo dooro gị akara aka, dooro gị ụzọ ụwa, dooro gị ihe mgbarụrụ niile nọ n'ụzọ gị, wepụrụ gị okwu na ụka, ụgalị, uke mmụọ, uke mmadụ. Na ha were edo a mee ka ọnọdụ gị dị mma, ka ị nwee udo, ka gị na ha dịkwa na mma, na ha mara ire ebe ị nọ, na ha amakwa na nsọ, na ha agụkwara na gị iwu, na agụọra gị iwu na ị ga-ada. Iwere edo isi ya na ha were edo a dooro gị ụzọ ije gị, n'ụzọ ije ụkwụ gị, ebe ọbụla ị na-aga, ka ị nwee ufo, ka ị nwee edo, ị nwee chi dị mma, ime ya ụna. Imesi anya iwerekwa edo a mara m na ike nga gị isi ka ike nga gị dị ọkụ, mana ya ajụgbukwana gị n'oyi, ya tagbukwana gị n'ọkụ. Na ọkụ a ga-ere nwatakịrị n'aka dị ire ji ya aka, nke pụtara gị na nna nna gị ha mere ya, nne nne gị ha mere ya, ogbughị ha, na ị gaghị agọ mmụọ wee nwụọ. Nọọ ịgọ mmụọ ịgọta ka ị na-eme nke a oge ọbụla ọnwa ihe na-akpa gị. Mgbe ahụ ị na-ama nzu na-ama edo ka ị ya na-akọsị ya, ịkọsasịa ya dịka nwaanyị, iwerezie nzu a ịfụpụ ya n'ikuku, izipụgị ya n'ikuku. Mmụọ nụrụ ihe i kwuru. Nwanne m, otu a ka anyị nwa bụ ụmụ nwaanyị si agọ mmụọ n'Igbo. Ụmụ nwaanyị Igbo si agọ mmụọ, anyị anaghị aka nzu n'ala dịka ụmụ nwoke. Mana ọ bụzie na ị bụ eze nwaanyị, ịmazi ihe ị ga-eme. Ọ bụrụ mụnwa ga-akọwaziri gị bụ eze nwaanyị ka ị ga-esi wee machi gị nzu, ma ndị otu gị nzu. Ekenekwa anụ m unu ụmụnne m. Ọ bụrụ na tata bụ izizi gị sonyere anyị na nkụzi anyị, asị gị nnọọ. Ọ bụkwa nna ya na-esonye bụrụ anyị na mbụ, ekenekwa gị. Asịkwa m dịka gị bụ onye nụrụ olu m, ọ ga-amasị m ma ọ bụ na ị like ya peji anyị, ọ ga-amasịkwa ma ọ bụ na ịshịarụ ya ndị ọzọ, ọ ga-amasịkwa ma ọ bụ na isonyere anyị na YouTube chanel anyị. Ekenekwa m unu ụmụnne m. Asịkwa m onye afụrụ taa ka afụkwu ya echi. Aka m bụkwa eze nwaanyị oge chọpụrụ iche. Asị m unu ụmụnne m, gọbanụ mmụọ na ịgọ mmụọ bụ ọgwụ anyị gwọrọ. Ọ site na ịgọ mmụọ ka anyị ga-eji wee megide ụmụ ajọ mmụọ na ajọ mmadụ, nka nka ihe niile nke ha na-ewebatara anyị n'obodo a dịka ọya.
na ihe niile. Ọ site n'ịgọ mmụọ ka anyị ga-eji wee kpọkwuo chi ala Igbo si ya na o rukwana mgbe ọ ga-eji wee mere onwe ya aha, ka ọ chụpụrụ anyị ajọ ọya nke a na-akwado ibubatara anyị n'obodo anyị, nke ndị bekee kpọrọ coronavirus. Anyị amaghị ya, ọ gaghị ama anyị. Ekenekwa m unu ụmụnne m.